na onye Imo Steeti ma anụkwa na onye Anambra anụkwa na ọ dịkwa ba anyị ndị oli olute na nke anyị eviche ọ nala eme exist mara anụ onye Mbaise mara anụ onye nke mara anụ mma akọtụ ebe mma akọtụ ya post onye controversial or bish tribalism dị na be anya na-akwa ekwu okwu ya tribalism mara anụ onye Ebonyi mara anụkwa onye anwakwa na anwa n'onye Imo Steeti anwakwa na anwa n'onye Anambra anwakwa n'onye Abịrịba anwakwa na anwa people with those tribalism but we don't talk about it anya na-ekwu maka ya because ema na ikwu maka eziokwu ivoye eziokwu. A lot of people they single today because their family actually because of the state version here. Truth is bitter. Onya would the race. Treat your own racism before you know Kumakandocha. A love long with the non-docha I love again. Wickedness will not perpetuate. Chok and Betebelu no good. Omo why you boo nas no wa. Page here will page also yadikia. Yes, until you also they can salute you when you can withdraw. Let God make this page couple a role model to people who can rise up. Discrimination didn't bind too much. You have one annoy in another state. One name on a family and then made the person attack. Do to another state. Or be illegal. Or ya go keep an island baby. Ya. Now cause confusion. Wickedness, envy, jealousy. Oh, July and alone. When I bell and I have to victim mentality, so some can do check. Ndoli. Love with color, love with destination, love with tribe, love with born age. Or people may align with the same mindset and the same goal. Or make their family live their life. I be a wave won't even in a sokunine. I want on a message, so to yeah, after people are not ejekone jeme ejekone Jews na enyegilis na list we ego kale. In our blackmail in our another state the one Igbo.